Obi bụ njikere eje m ejere gị Holland echi ma ọ nwanne echi. Emere gosi gị ebe nwaanyị onye ojii nke m na-akpọrọ Ishi na anado. Maka ọnwụ nsọ gị na-akpọ ihe ọgbụgba ịkpụrụ nwaanyị onye ọcha na-worship ya na Zion. So eme agwa gị na ya akpụọ na nwaanyị ojii na Holland. So echi eje m ejekwuru nwaanyị ojii ya. Eje m na anụ ọgụ ka m were du njikere imeri Ebuka Obi n'orie na ahụ na nkwọ na-eke. Ife ọ na-egiri ya asị ka ọ na-ehe. Ife Ebuka Obi na-egiri asị ka ọ na-ehe. Igbo ekenekwa m unu ọzọ biko n'ụlọ nwere ma ọ bụrụ ọzọ ihe ọfụ na nwoke manụ nwa na Attire Evangelist Ebuka Obi ma okwu mgbe ọbụla mana amarọ m ihe bụ iwe nwoke anụ nwa bụ ihe atakara akịka na-atalishi ahụ izolo ezo na Germany na-aba mba kịta imepego ọnụ si na agala Evangelist Ebuka Obi Holland na ọkejeje ulekwa ọgwụ nke gị na ọgwụ anụ nwa na-ama mmerikwa gị n'ọgụ nye olugono na nke ọ na nwoke ya n'ụlọ Evangelist Ebuka Obi akpọnụbeghị afa ọmahụ nna gị ọmahụ ikwu nne gị ọmahụ ikwu nna gị o nwere mgbọsị gị na uji wee dakọrọ gị na na-abụ onye ọ na-adakọrọ gị na na-abụ J Park and the reason J Park ji wee tibe ọnụ ya na agụ bụ ọla ji wee tibe ọnụ na ya bụ ihe bụkwana na ị na-ataki onye na-akwesịrị ataki channel ya this your energy to something productive ị nọ na Germany ka ị nọ hapụ akwụkwọ alụsị gị na ana Igbo gbana Germany donozi adị na-agbalụ ndị ọcha odibo the same ndị ọcha ahụ unu na-asị na ọha nwa ogbu Nigeria na ọha nwa ogbulu ndị be anyị ka ị na-achịakwara obodo oyibo na-agbalụ ha odibo ife mana ịmara na brain unu anaghị afọnshọn cha ọfụma nenenụ vidiyo anụnwa ka unu ihe nwanne anyị nwoke anụnwa ọ nwanne anyị nwoke ka ọ bụ ka ọ na-akpọli Evangelist Ebuka Obi ọzọkwa ndị gụrụ egosi ọzọkwa nenenụ vidiyo anụnwa onye afro tata sụpụkwa ya echi etetego m ụra anya ụra ka dị n'anya I need to sleep more mana ọnụ mana a ga-anụ ọgụ so a ga-ala ha fọrọ ọtụtụ ife ụra anyị eribeghị nri ụtụtụ so a ga-anụ ọgụ a ga-eri fọrọ ọtụtụ ife nri J Park. Enjoy the saga. Agụ gbuola. Amụ n'ụlọ na-eme the saga enjoy. Ebuka Obi bụ njikere eje m ejere gị Holland echi ma ọ nwanne echi. Emere gosi gị ebe nwaanyị onye ojii nke m na-akpọrọ Ishi na anado. Maka ọnwụ nsọ gị na-akpọ ihe ọgbụgba ịkpụrụ nwaanyị onye ọcha na-worship ya na Zion. So eme agwa gị na ya akpụọ na nwaanyị ojii na Holland. So echi eje m ejekwuru nwaanyị ojii ya ọmụ nwanne echi. So Ebuka Obi ị na-ekwu maka ịla ọtụ na njọgọ bịa na Germany kwuo ya ebe anyị ga-atọgọ nga n'obodo a na-enwe anwa kwuo ya ikwukwe na nonsense too much enough nonsense Ebuka Obi ị na kịta achọrọ m ịdraw international community's attention n'ebe nọ and ị ga-agba ọsọ ọkwa ibe ị na-ekwu to God who made me and you ibe ị na-ekwu ije eje kọwa ya ọfụma gete ọfụma eji ibe njicha ime vidio ahịa idere itinye ya ewere gonye so gee na ntị ka ịhụ ibe njide apịawa Ebuka Obi azụ. Sex is too dangerous. Sex is the only sin that the Bible says that you sin against God and against yourself. There is no other sin the Bible mentioned that. Ebuka Obi ọmụnwa ji etigo ibe ka ụmụazị and na-etigo ibe achụkwa ha m egbu ọsọ iji abịa kọwa ibe ọfụma oge m bịara Germany ya na-eme sex mpụ ụmụazị na-erubeghị 18 years kaba na-amị ọnụ nje ka ndọsa ava na abụ nna anyị kama ejeghị ngada de ụmụazị Germany na-adụ 14 years laba 16 years fa alabago 18 years fa alabago even 18 years fa hapụzi ebe nne na nna ba je chọrọ ụlọ nke fa nwa na ọ dịka brain wash brain damage Ebuka Obi would brain damage
Ebuka Obi wụ drug addict. Ebuka Obi amachasịghị ebe ike. Ọ na-agwa gị sex na this 21st century. Sex wụ ihe ọjọọ. Ebuka Obi iji agwa ọkụkọ amụrụ be nwoke dị ọkụkọ ahụ togide daala ọtụ na-amụ nwa. Iji agwa ma ewu be nwoke dị ma atụrụ be nwoke dị. Ibe niile na Chineke kere eke n'ala onwe. Ebuka iji agwa ma nnụnụ ma egbe ma nkwụ. Ibe niile Chineke kere eke nwoke na nwaanyị fa na-ala onwe na-amụta nwa. Ị ga-aga preachiri ihe na sex wụ ihe ọjọọ. Ebuka Obi command you like a chicken. You will go and preach. Iji ajegwa ụwa niile na sex wụ ihe ọjọọ. I preach ibe a continue. Nga ahụ Ebuka Obi ka onugwu. So you are now encouraging underage sex. Nkiru oke ahụ. Ana-eme Nkiru ba tegodo nwa anwa akpara gị aka ya. Nkiru nwa anwa akpara gị aka. Nga ahụ ka onugwu. O meghị encourage na college. Ife niile aha college go onwe ya already. Ife niile aha adịgo. Even Bible n'isi were bi obodo a. Nwere kwa ụmụazị na-amị ọnụ, ụmụazị na-erubeghị 20 years gaba na-amị ọnụ n'ihu himself. Nje ka ndosa aba. Police even ife karịa ime nda day. Nne, ọhụhụ nke a wụrụ m ji ebe. Ọdụ adụ n'Europe, bịa nọ stọpụ ọha nke iru. Ọ ife a mere njiri nnọọ toruo ịla nwaanyị, enweghị onye m metụrụ aka ife na ụnụ niile. Mbịa mụ na ụnụ na-anọ, o meghị onye nji ekwe metụ aka because a gwara anyị nọọ ihe ọjọọ ka ọ. Ife ahụ birth control. Ndị nna nna anyị na-anụ nwaanyị ịtọ mụọ ọtụtụ nwa. Ndị nna nna anyị na-anụ mmadụ eme nụrụ nwaanyị na-abụ, Okeke nwoke dị nụrụ nwaanyị na-abụ, and ha mụtachara ọtụtụ ụmụ. Na mgbe wetara ụnụ ụka, a na-eme one man one ibe a. Evugharị omenala na ọdịnala unu vuna ya ugwu Hausa. Ndị ugwu Hausa nụwazie ụmụ nwaanyị 4. Ifugo na ndị ugwu Hausa ha nụwazie ụmụ nwaanyị 4. Anyị na-anụzi ofu nwaanyị. And ofu nwaanyị ahụ anyị na-eme family adụrụgo at war. Onweghị onye nụkwuru ofu nwaanyị nwunye ya na nwunye ya na-anọte. Onweghị onye nụrụ ofu nwaanyị ya na nwunye ya na-anọte aka. Ụnụ nazi eme argument. Ebuka Obi na-ahasazi ezinụlọ. Ebuka Obi na-ekpezi ikpe ezinụlọ. Nkiru oke ahụ nwanne m nwaanyị. Nkiru unu je achọrọ nke unu dị international wise. Achọrọ m ime unu ka unu dị international understanding. Ka unu nwee ike na-eme ife a ụmụ nwaanyị be ndị ọcha na-eme. Ịgbara nwaanyị onye ọcha jee na hotel. Ọ ṅụọ biya. Ịkwụ ụgwọ nke gị ọkwụ ụgwọ nke. Achọrọ m ịzụ unu ka unu dị ka ndị ọcha maka unu dị ha anya ka ndị ọcha nsogbu anyị anago. And unu ga-adụ up to that. Ebuka Obi na this 21st century ka ị na-preach na ịla ọtụwụ njọ. Ebuka Obi amachasịghị ife ike and o deceive na a lot of bomb cracks. Ebuka Obi yọrọ bomb crack. Gee ntị ka ife Ebuka Obi na-ekwu. You must learn something after watching this video, and don't forget to like and share. Na ndị eriri ka Ebuka. That sex is too dangerous. Sex is the only sin that the Bible says that you sin against God and against yourself. There is no other sin the Bible mentioned that. Ipugo sex is sacred. Nkilu mwana sex was sacred. Not the nsọ not the holy. Ife na-ejide isi nwoke mee ya jide ahụ nwaanyị mee ya nna ya wụ ihe magneto. Ife niile Chineke kere eke bụ amụ na ọtọ nweghị onye a na-akụziri na a na-adụka ya dị ya. To God who made me and you. Ebuka Obi aga na side ya na emu Chineke agbago oku side ya. Ụmụ je tig duka Ebuka Obi na ine ibere ụmụ o ibe aka nje nụọ nwaanyị.
unu je gossip kpọrọgwa anyị nwanne asị ya na sex wo njọ ka ọwụ na ya enyere traditional nwoke sex unu kpọrọgwa ya Ebuka Obi hasa na lot of ezinụlọ oje ha dọrọgo mmanụ orie na ahụ na nkwọ na eke ihe ọsọ kwara gị na-egiri ụmụ traditional nwoke dị ka njeke n'ọrụ achọrọ m ije ọrụ njecha ọrụ bata ejekwa m nke a ndị eje n'abalị njecha ha na nke abalị ahụ monde m nwa anaghị arụ ọrụ then that monde ahụ achọrọ m ịnwara m oje eje Holland ka nje bufutara ụnụ ihe m ga-ahụ chịchịchịcha ya ụnụ ka onugwu ka ị hụrụ unu pere mpe abeg do Sunday for me. You don't understand why you are saying what you are saying here. Gịnị ka eji enye ka ị were mee Sunday egwu ya ka unu bịara na ụnụ na-agwa m one na ọ na-ese ụnụ nọkịta ụnụ na-ahụrụ mmụọ zụrụ tugo ọrụ ka ahụwo mmụọ zụrụ ibe chọrọ onye na-ekwu na ishibe egwu ibe nchọrọ onye na-ekwu na ishi ekwu ọkwa onye kwetekwere na ya na-egbu n'ihe onye kwetekwere na traditional okedi ji egbu ude achị ya nshọt maka ihe i kwuru ka m mere gị Sunday immediately Chineke ka ntiri go ejebe ka m ga-emere gị Sunday ha ka nje na ga-azụ ọmụmụ hongre mmadụ jen nwozu nne iwu nwozu asị na iwu nwozu nke ozu iwu nwozu so ebiekwefu awụhụ m nwozu awụ m nwa udude nke ka chọrọkwa nke irube ya ihe ka o were taji ya ọsa nke iru 5,000 na 5,004 euro 73 cents so ọ na-abịa na akaụntụ gị na direct Chineke kwado nke iru oke ahụrụ nke iru edishọn eji nọmba ihe ma ha chere ka ya meji ya Genesis Nta TV chere ka nchọgodoro nke irube anyị ihe na nwa ahụ kwana nke iru oke ahụ yes eji nye chere ka nje na WhatsApp go ma etiri ihe be anyị nwaja ihe na ọmụnwa traditional nwoke dịkwa ọgaranya papa ndị obe agụ nkwụ agụ onye ọwụ na onye obe agụ shọt agụ eje ha agụ ụnọ onweghị onye obe agụ nkwụ agụ agụrụ ji agụ to God nke iru iwe onye obe agụ so ana m edori nke ndori 5,000 naira zago ka i were chọba ndị ilo Chineke onye ọwụ na onye obe agụ eje na-aga ụnọ onye ọwụ na-asụrụ ngasị na iwe onye obe agụ nkwụ agụ na-enweghị eze bụ na anọwa igwe onye na-eke wụgharị ya ahụwo nya ka onugwu Chineke ndị igwe ka ọgwụ igwe na nke awụgharị ya ahụwo nya ka onugwu ibe mere na anyị niile awụcha igwe ka anyị ndị igwe bido respect iche ọda anyị respect bedo onwe anyị nọ ibe ọmọbekwa nkwụ ndị anọ ofe iruo data na ofe iruo data na mụnwa eje ha awụ igwe ahụwo nya ka onugwu ahụwo nya ka onugwu so ọwụrụ m igwe Chineke obere igwe a Chineke jere n'obe agụ nkwụ agụ nnọọ ka m were kwe nnọọ na-ama na-eji n'obe agụ ahụ bestätigen deine Konto don't worry ana m bestätige ya here ihe mma Chineke ejemachi ndị obe agụ nkwụ agụ m uti eziokwu na ịkwụba aka ọtọ First Bank of Nigeria so vital nke iru o ji abịa na akaụntụ gụ na very soon Chineke ka iru oke ahụwa metikate besarin genau ọ na-aga
inweta ya ikwuo na inweta go ya na ọkwado papa ndị obe agụ ọ na-aga na ịpụ ya oge ọkros go across the Niger ọ na eloteti ọcha green tere na ịmara na ọ na-abịa na akaụntụ gị ọcha ada grade 1 2 3 nne oluo nne ọmụ ka a na-agba traditional nwoke dị nwudu dị nke kingdom eje na-arụ ọrụ ka hafụ ije ka Ebuka Obi na jee paaki hafụ imeri and among the opponent no wahala once I get the alert you will let you know alert abịago ozugbo ọ na-ekwu alert abịago eje m na anụ ọgụ ka m were du njikere imeri Ebuka Obi n'orie na ahụ na nkwọ na-eke ife ọ na-egiri ya asị ka ọ na-ehe ife Ebuka Obi na-egiri asị ka ọ na-ehe nke iru oke awụ ha ti ile ubervising yet ehalten nne ọbego na akaụntụ gị ọsọ na ịnwetago ya chọrọ ka nye gị resiti chere ka nye gị resiti na resiti gị hia ọbịago so Ebuka Obi na-echere anya na-agwa anyị na ime sex wụ njọ nke a wee ebe m nwetara point m ga-eji hụ ka onugwu ife ahụ point m ga-eji hụ Ebuka Obi ife ahụ point m ga-eji ahụ ya ka onugwu na share this video ọwụghị inene my video wis na share the video na share the video ọ dị ka Ebuka Obi agwa na ụna share ezine my video ya na JPAC mana m ga-ahụba ka onugwu JPAC kwa okwu na-ekwe ka ọ na-ekwu sin mechi bless you ise na-enwe aṅụrị n'obe agụ nkwụ agụ niile Chineke ebe ahụ kingdom of heaven that obe agụ from beginning of obe agụ to ebe obe agụ niile gbe a na izu gwana m mgbe unu na-eme obe agụ nkwụ agụ festival ka ndọrị ụnụ ive na ka ndọbala ụnụ ive ka ndobelu ụnụ ive unu kwado obe agụ nkwụ agụ festival na-eme ka obi agụ ọfụ nkwụ agụ mara enye m ụnụ ife unu jiji agba ya na Ebuka Obi. People don't know that sex is too dangerous. Sex is the only sin that the Bible says that you sin against God and against yourself. There is no other sin the Bible mentioned that. Ebuka Obi onye na-agwa ya one esi eme sex ije ekwu ibe a na America ije ekwu ibe a na Germany ije abịarịrị ụwa niile ikwu ibe a na Germany Ebuka Obi m ga-ahụgụ ka onugwu you are the first person to share. Thank you very much. I'm Obi okay ka ọ dịgoro gị mma n'orie na ahụ na nkwụ na-eke Ebuka Obi na-agwa ya maka sex ọ ibe a mere many ezinụlọ ji agbasa ọ ibe a mere people ụfọdụ ụmụ nwaanyị nọ na di ji were hapụ di ha because a na-ege ihe Ebuka Obi kwuru ọ ibe a mere traditional nwoke dị ji nụọ nwaanyị na 2021 nwunye gbafọ ndawa month gbakwuru ndo Nollywood na ndo ihe ma anụsagidere grupu ahụ ọgụ nụsagide grupu ahụ ọgụ were nweta na ọdụ 3 groups ofu grupu nwere isi na atọ ofu isi nọ na nke ndo dibia Nollywood ofu isi nọ na nke ndo ụka Nollywood another one nọ na nke ndị content creator ndị anụrụ m ọgụ ndị anụsara m ọgụ Chigozie Okeke ha nna mgbe ọgbọgụdụ tight ibido na-abụzi ha ka ha na the vultures ebe ha na-agada ibu Chigozie Okeke anụ ọbịa fụcha ha nche niile ka ha na-agada na nke akwa ọkụkọ ọ mgbe ọgbọgụdụ tight ije ha anọkịta ejekpa mmadụ ije chọọ onye na-achọghị gị okwu mgbe ọgbọgụ ahụ dị tight onye ahụ nwere ono osi anụ ọgụ like nna anụ ọgụ m ana m achụ nwaanyị na-emekwa ibe nọ na ya anakwa m anụ ọgụ ifugo ya na today ọgbọgụ ahụ adịgo tight Ebuka Obi ejego act ya Nollywood ma mmiri enweela ọkara akwụ Nollywood ndị Nollywood a na-abịa ma n'ọba na-abịa na egbegharị ya m and the people amaghị the main reason nji ya nụsakwa ọgụ
abụ m ụzọ na-anụsa the direction ọgụ ahụ si abịa ọgụ n'ụsagide ya ọgụ bido nwetabezie the people na-abịa na that location na direction ahụ ma gọzie Okeke ma onye eze Jizọs ma mmiri enwe ile ọkara akwụ ndị eze ndị otufe niile ahụ ife awụ ndụ gbara m mgbe ndị ga-eyi ibe mụ na ha nọ here anyị ga-emecha ya onye fụ ibe ya n'anya aida na ibe ụzọ tụtụrụ ọkpọ kụwafu onye ahụ ibe ma ọ bụ na iji ofu ife condemn the person that edie adum ready for that. Yes, ikolo a na-edo etuo nga ahụ agụgbụọla ka ụnụ na-anụ ụda my history o bidogokwa i distract my attention mba agụgbụọla mgbe ọ na nọ live video bido na-akpọ my phone ihe ahụ ndị enweghị ndị taụtụ na-enweghị ife ha na-alụ nna akpọ m n'oli na agwụ na nkwụ na-eke adụm bambam anọ n'ohe o nwoke ga-anwụ nwoke a mụrụ n'obe agụ nkwụ agụ nke ilube anyị onye mere ngozi gụọ oge ndụ na ụmụazị Chineke nwa azụọ na mmadụ nke iru anyị hụrụ ọ zụrụ ma ọkwa testimony ka m na-enye ihe a ọ na-azụ ọ zụkwara traditional nwoke dị wee mbụ nke iru anyị hụrụ nke irube nọtakwa ha na fụrụ m bebe traditional nwoke dị ya na-agbaje na nke mama nke iru eru ebe ahụ ekpoiche ya eme ife ngote niile eji egotere ya kpojuo gara mosgo ya na ka isebe eburu ya na wara bebe so nne be anyị agụgbụọla na-akpọ m live video agwara nya na ya kpọọ m live video ndị ọ na-akpọ so ka m gee ya biko unu ewe n'iwe ma ịkọt this video like this ademesi na ejebe ọrụ mbata ọrụ mana m ga-azagode ya live video na ọ na-akpọ m live video. Thank you very much my fans. Amaka melon ekenekwa m unu niile na-asị ka isi na-enecha vidio ka anyị sikwa wee weta tiro m eti ewepụrụ m ewepụ n'ọkwa na ihe mfụ ka m weta na na-asị biko ebe ị na-esi na-enecha kaba arụ na subscribe la na-agbela notification gị ka iwe nwekwara ike na-enweta notification mgbe ọbụla anyị tigre vidio ọfụ na efele mbụ nwa nwere na-asị biko ka ọ dịlụ onye ọbụla na mma.